Ụtụtụ ọma nọ ụmụ ọdịnala Igbo. A sị nka chi taata bụ orie wetara anyị ihe ọma, wee na-akpọku mmụọ niile na-anara oke, na-anara aja, nara aja niile na ọfọ niile anyị gọrọ ụbọchị taa n'isi ụmụ ọdịnala Igbo niile. Ise abụkwa m onye oke gị Ugochi tubelu Oraifite Nwa Adama, aha anyị na-akpụ alụ. Abụkwa m onye isi nchụaja Ugochi tubelu ọdịnala temple. Anyị na-agba afa miri emi, gbaa afa miri emi. Yes, anyị na-agba afa niile, chọpụta ihe mere bikos na afa goro bụ isi ọrụ. Enwere ụzọ afa isaa, mana anyị na-ewepụta ohere gbaa afa niile. Enwere afa ndụ, nwa afa alụsị, ọ dịba niile na-agba afa alụsị. Ọ dịpendụrụ onye gbara onye ọrụ, ghọtara ya. Mana ụbọchị m na-akụzi gbasara nke a na-abịa na ezumezu mmụọ mmadụ ji alụ ọrụ. Then nwa afa ngwuru, nwa afa mmiri, na afa ndị ọzọ niile. Ụbọchị m na-akụzi gbasara ya afa ịsa akụzi maka ha. Mana ihe tọpik ji wee bịa n'ụbọchị taa bụ ihe gbasara ụchụ. Gịnị bụ ụchụ? Ụchụ n'ọnụ oyibo bụ negative energy, nke bụ eziokwu na ezi asụsụ. Otu emego ndị mmadụ, pịawa ndị mmadụ ezigbote azụ. Mana ọtụtụ ndị mmadụ ịbụrụ onye na-ede agba afa miri emi, nwere ike mara afụta na ụchụ. Ụchụ na-eme ọtụtụ ọrụ ọma aga. Ọnya batara na ọrụ ọbụla a na-alụ, nke mbugoro uwe nweta ezigbo ịgba afa. Maka na ndị be anyị na-atụ isu na akpa na ana akpa na ọfọ, agba adịghị ezigbote afa miri emi, wee mara ebe a ga-ebido. Example, ọ bụrụ onye ụfọdụ ndị mmadụ based on na ihe na-ada ndị mmadụ na-abịa na WhatsApp bịa na-ajụgasị m, kedu ka mmadụ ga-esi wee pụta isi na-alụ ọrụ mmiri mana ịkpọtụrụ chi gị? Nwere ike ọnwụ na ijekwuru ofu prophet, ma ọ na ijekwuru ofu so called a man of God, not ndị niile akpọrọ ha called one. Ma ị na-arụ n'ọdịnala, ma ị na-arụ n'ụka. Mana ihe mere n'ụbụ na ihe ọdịnala ji makadịsị ya bụ na ọdịnala ya agwaghị life and direct ihe ọ bụ. Ị na-edoro ka ije were n'ụka kọvụ ụfọdụ ihe, kpuchie ụfọdụ ihe ka o wee na-ịrụ n'ụka. Example, onye na-arụ n'ụka nwere ike ma ya gwara na ị kwesịrị ịma chi gị. O kwesịrị na ị kwesịrị idozi ọnọdụ gị na ndị ichie dị na be nne gị na be nna gị. Ngwuru be gị, nne nna gị bụrụ ngwuru ebe emebiri ihe ọdịnala, o wee na-agba ụlọ ụchụ. Ịbụ onye alụ dị n'ụzọ ya, ọ ma agwa gị ihe ọgwa ahụ just bịa lụọ ọrụ mmiri. Ị ghọtara ya? Maka na ọrụ mmiri bịa dịka dizia. Yes, so ndị mmiri, o nwere ndị ya bụ obido ha n'ọrụ izu ọ ga-ebu dọlụ na ya na-arụ ọrụ mmiri. Maka na onye ọbụla nwere ike iwere ihe ọnụ na-eri gbada na mmiri. Mana ọ bụrụ onye ahụ ihe dị mkpa, o nwere ka arụchara ụdị ọrụ ọma ya gana. Ịghọtara ya? Ihe na-achị kụwara gị bụ na a na-akpa na anakpa na ọfọ. Enwere m ike mmadụ pụta maka ihi ego aja lụọ ọrụ mmiri ma ọ bụrụ na ị marọ chi gị, ịkpọtụbụrụ chi gị na chi gị erikọbụrụ, kọrọ ọnọdụ gị na ndị ichie be nne gị na be nna gị. Ụchụ dị n'ụzọ gị, kpochapụ ihe ruo ihe gbasara ụchụ. Ọ bụrụ onye a ga-agbụ alụ, anyị nwa na-agbụ alụ, ịkpụwa alụ ka negative energy pụọ n'ụzọ.
onye agbata na ụfọdụ ndị mmadụ ma ndị na-eje n'ụka ma ndị na-eje ebe dị iche iche. Example ka m nwere ihe ụnụ ma wee marụ atụ. Ọ bụ ndị na-eje ekpere, ụfọdụ ya asụ na ha ejekọtaghị ekpere, eji ezie ya ozi na o nwere ihe ọma dị n'ụzọ ya, na very soon ihe ọma a ga-amaterialize, ga-eru ya aka. Mana o chego 3 months 6 months 1 year ihe ọma ngacha ụrọ nke ọfụrụ. Ọ pụtara na onye na-afụ ụzọ afụrụ ọfụma, kama na ihe na-eme ya bụ ọ bụrụ na onye afro tip fụ na o nwere negative energy that surrounded you. Nke bụ eziokwu bụ na before any ihe ọma dị n'ụzọ ga-eruo gị aka, a ga-enwerịrị connectivity from you and that good thing na-abịara gị. Ọ bụrụ na enwere good atmosphere, na enwere ezigbo ana ebe ya bụ ife anwa na-abịara gị, ihe ọma na-abịara ga-anchor, the thing will just hover around you. Mgbe ọ na-ehover around you, is still in the spiritual realm. Ihe o mechaa wụ na found worthy, anchor that goodies to materialize in the physical spiritual world. Iwe fia n'anya gị na-abụ. Ọ bụrụ na ya neighbor ma nwanne gị ka found worthy, ma we are friends, they will attract it. Because there is what we call law of homogeneous species. If ọma na-abịa n'ụzọ gị mana enwere darkness, enwere ọchịchịrị gbara gị okirikiri, believe in me, you cannot anchor it if you materialize in the spiritual world. Because mgbe ọbụla ihe mmadụ na-eme ihe ọma, ọ na-eje na ihe na-akpọ spiritual connection center ebe dị good isi nọ wee na anchor. Mgbe ị na-eso bad seed, ọ na-eje na spiritual world of the dark region na anchor. So mgbe the thing ga-flow back to the originator, ị nọ n'ọkwa dị mma, the good is ebe ị nọ n'ọkwa dị adịrọ mma, the bad will come. Ọ bụrụ ihe aka m bịara ịkụzi taa, because no in spirituality was na-akụzi gbasara law of attraction of homogeneous species ka m ga-akụzi maka that one. Mana ihe m bịara ịkụzi taa gbasara ụchụ. Otu ga-eme gị mmadụ kwechaa gị nkwa n'eziokwu na ezi asụsụ, kwechaa gị nkwa ọ chọrọ ime, mana ọ naruo otu ahụ eme onye asị ya kedu ihe na-emere onye a, na onye ahụ ezigbote idiot. Otu anwa eje kọtọọ gị n'ebe onye a, na onye a na-enechachazi gị omenechata gị mmadụ. Ịghọtara ya? O change your mind ya, o memeziri ya. Oke, ka mmadụ ga-atụ ụfọdụ ụmụ nwaanyị, yes, o nwere ndị na-eji akụziri ụnụ nwoke disappoint ya gị yipụrụ akwa gbara ya ọtọ. Anaghị emenụ ihe niile a na-akụziri gị, maka na onwe onye ya agbachara ọtọ nọtịn onwe ihe na-eme nwanne dị ga na-aga n'iru. Ị mụrụ na o nwere ike ihe mere the boy ji wee chenji n'ebe na ọ bụrụ negative energy so gị, ka mmadụ ga-pentikwara gị nda picture. O nwere nwoke ya ekwecha gị nkwa, truly nwoke a kwere gị nkwa n'obi ọmụ ya niile na ọ chọrọ ịnụ gị, mana ọ na-emezi onwe ike mgbe ụfọdụ ọ na-akpụ ụla. That negative energy aso gị chọrọ ịgba ụchụ ebighị ebi, ọ bịakwutie nwere ike ọ fụ gị na ndọ na-abịazi ka ebịakwute gị nso, ihu atọ ọnụ ọtụ masquerade, ma ihu atọ ọnụ ọtụ ihe ọbụla na-eyi egwu, ma ọ were mma na-achọ igbu ya na nlọ anwa. Ọ gbacha ọsọ anwa survive ya na nlọ anwa, iteta ụtụtụ ya na-akpọzie na fon, ọ ma epikisi kọlụ gị, ma ọ fọ that day o wepụ agụgụ na n'obi ya, ihe o were ya bụ na o nwere mmụọ ọjọọ so gị, no a good sign. Na-ekene dị Chukwu sef na a good sign gosi na ị bụ the right woman for him. Mana nke bụ eziokwu na ụchụ negative energy that surrounded you paint that picture. Mgbe nwoke na-eto agbawaziri ọsọ ndụ ya, ije na-agbara ya ọtọ na midnight na-asị you will never be well with Ike. Onye gwara gị ọ ga-adịrị Ike mma 100%. Ike abụọ the cause of your problem. Because of your problem, you mechara ihe dị n'ụzọ ụchụ wee na-eso gị. Ịghọtara ya? Because na Ike akpachara anya ka o break heart gị. O kwere gị nkwa n'eziokwu na ezi asụsụ, yes, mana otu so gị ihe mere na ya nwere onwe dị change ma na onwe onye ya ọsọ osisi ga-afụta na azụ na ga-egbe wee kwụrụ. Ịghọtara ya? Ọhịa negative energy nwere ike ime. Negative energy nwere ike ime di gị nọkịta ọkpọ gị asị for no just cause. Ma gị nwa nwoke na-enekwu ma yes, nwunye nwere ike ọnọkịta ohe eti ya gị. Ma gị nwa na-ene ma anya onye business partner gị na-emerụ na-enye connection nọkịta ọkpọ gị asị.
biznes gị na mmadụ mechara ọsị na ọ ya akwụ ụgwọ ọ na-ruo negative energy asị anya akwụ na ụgwọ ịtago ị nwere ike ịbụrụ onye na-azụ ahịa ụbọchị ahịa ga-abata na airport ma ọwa ahịa ga-abata ka a ga-enwe onye sekuriti ya eje nyochaba akpadi ihe the content of your goods ka gbapụ akwụkwọ that negative energy achọrọ ka ego anwa ị na-atụ anya ka ọ bata gị aka and so on and so forth. O nwere negative energy abata n'ebe ị nọ ime amụ nwa o ya emegodo gị ihe ati na di gị asị na ya achọrọzi gị. O nwere negative energy abata n'ebe ị nọ o mee ihe mụọ nwa nwoke ọ nwụrụ ịmụọ nke nwaanyị ọ nọrọ ịghọtara ya and so on and so forth. So any failure wu negative energy. So e kwesịrị dibịa gba afa miri emi agbapụtagoro one o nwere arụ imerụ dị n'ụzọ gị negative energy. O nwere ihe metọ na ngwuru na-ebute negative energy n'idi na ị ga-eme abụrụ enwere so many things nwere ike ibute elu mana ọ na-afa ka anyị ebu ụzọ ya na ọ bụrụ na ọ na-alụ mmadụ ọrụ ihe ndị a bụ ihe izi mma ebu ụzọ chọọ. O nwere any negative energy dị n'ụzọ ya o nwegoro ibu ụzọ sọ obodo afọ ọrụ bifo ibido kpọtụbechi ya maka na chi mmadụ na-abata n'ebe dị ọcha bụrụ n'ebe dị atịtị. Ihe na-achọ ịkọwara gị bụ achọrọ nka vidio atọ ogologo mana ihe na-achọ ịkọwara gị bụ gbaa mbọ ka ị bụrụ onye na-agba afa agbara ha afa miri emi. Anọ mbe nna m na Oraifite wee na-arụ dibịa n'ebe nọ na be nna m ka ezumezu mmụọ niile wee so m wee na-agbanye afa miri emi maka na my mission is to actually to help people live better life. Maka na adịghị ka ibe ọ na-agụ akwa nwanne ịgbachi na nkịtị mgbe ihe adịghị agara gị ọfụma jụọ ese ndụ gị jụchazie ese ọ bụrụ na ihe ị ga-eme abụrụ ihe ị ga-emewu ozugbo. Anyị nwere ụfọdụ ihe ị ga-emenụ wee butuo mmụọ obi. Nwere ihe anyị na-emegasị wee yọọ mmụọ ka mmụọ iwe mmụọ zere ebe ị nọ ikwezie mmụọ nkwa na ihe niile adị n'ụzọ olu ị ga-eme ya ka a na-eme gradually bit by bit. We intercede for you. That's why Ugochi tubelu ọdịnala temple ji wee dị na north. It is temple ahụ ya na east. To ebe ọ na-enọ facing the east, you already facing the temple. So remember Ugochi tubelu ọdịnala temple wee yaa iyo. Onwe ajụjụ ọbụla ị nwere n'ihe a nkụzi n'ụbọchị taa bụ Uchu ma ọ bụ ihe ọbụla na-agbagwoju gị anya n'ihe ndị nkụzigo n'ọdịnala Igbo ma ọ bụ ihe na-agbagwoju gị anya ịnụgo n'ọdịnala Igbo ma ọ bụ ihe mmadụ gwara gị zitere m ozi jee m ozi na WhatsApp drop volume message Ugochi tubelu Oraifite 0805 7837672 send ya message. Aga m enyere gị aka maka na adịghị ka ibe nwanne na ọ na-agụ akwa. Ụmụ Igbo ekene na m ụnụ onye danya binie lụta na ike na-agwụ mmadụ na-agwụchi mmadụ mgbe ike gwụrụ onye ahụ. Esikwara na otu ene gagharịbara esikwara na otu ene tabara afụfụ maka na mgbe ọnwụ na esi na ike agwụgo gị n'ote gị gaa na ịma agagharịzi ịma na ihe na-asị ọnwụ bịa gburu m mana ana m achọ ịgwa gị na onye dị ndụ ọ dụkwụta ife ọma. O nwere ofu akụkọ m meji ga-emechi vidio nke taa. O nwere ofu onye a na onye mara mgbe gburugburu ọ bụrụ na mmadụ nwee nchiche ndị nchiche bụ ndị ekpenta ya na mmadụ a na-eme ka ihe a na-eburu ha bu ha n'ajọ ọhịa. O wee bụrụ na eburu onye nchiche wee buru ya n'ime ajọ ọhịa na-echezi ụbọchị agụ ugwu gbuziri ebe a ọ nwụọ. Onye nche wee baa n'ime ọhịa nwee nnọkọta nwoke wee si na ya taba n'afọ n'ụwa na oteghị ya taba n'afọ mfat oteghị ya jegharịba n'ike agwụgị ya ka ejeze je gbuo onwe ya. Ịma na mmadụ igbu onwe wụ coward act onye wụ dịka wee coward na-take that decision because mgbe niile igburu onwe the problem have not been solved. In your next word is continue start ebe kwụsịrị ịghọtara ya. Onye gbara ọsọ ọgụ mana ọ dọkwa ọgụ efesipụ ya. So o wee bụ na onye achọ ka o je kwuo onwe wee ruzie ebe a wee fụzie ka onye nchiche nọ n'ebe ọ nọ n'ime ọfịa wee zee uzere wee sị anyị ndụ m onye dị ndụ ọ dịkwute ife ha weta ọnụzie wee n'anya wee bụ na onye nchiche obodo bupụtagoro ka ọ nọrọ ebe ahụ agụ ugbo ka ọ nwụọ
na-asịkwa na-asịkwa ndụ ya na ya ka chọrọ ịdị ndụ na onye dị ndụ ọdụkwụta ife wee negatasị ebe ọ bụ na onye nchiche enwe the chance of living nwere ike inwekwa hope na onye dị ndụ na o nwere ihe ọma na-abịa ezi maka ya nwa ahụ zuru oke. Nwanne dị man wee chịrị ụda odichi ịgbagbuo onwe wee na-abịa ama na o nwere ihe mụta n'akụkọ a nkọrọ. Kachi tata Orie jidere anyị ihe ọma ya gaziere ụmụ Igbo ise.